ụmụ Igbo ndị ọma jem ọnụ anyị na-asị unu ndewo nụ n'ịnọnyere anyị n'oge aṅụrị na Isimbido telivishọn. Ọ bụ taa ka esi eme ya kwa ụbọchị dịka m gwọrọ nụ tupu anyị eji ịṅụtụ mmiri na Isimbido telivishọn kwa ụbọchị. Anyị na nnukwu onye ọbịa pụrụ iche bụ onye ajem ọnụ amara ọfụma na obodo anyị nakwa na otu na-eme ihe onyonyo ka nọkwa onye maara ọfụma a na-akpọ Lọlọ Mama Christy Okonkwo. Ma ọ lọlọ ma ọ ma ọ ka wofu ya maka onye ọbụla afụrụ ya ga-ama na onye bụ ebu nyara anyara ma ọ bụgoro na ọ na-asụ asụsụ ihe dịka asụsụ atọ n'obodo anyị a ịmara na onye a chizuru echizu na ọ dịghị ofere anyị na ya ka nọkwa dịka anyị si akọwatara unu. Mama biko dịka tupu anyị jee ịṅụrụtụ mmiri ọ nwere ajụjụ dị m mkpa m chọrọ ịjụgụ mgba maka ndị na-ege anyị ntị ma ndị na-ekiri anyị. Ọ bụrụ na enwere otu na-achị enwere iwu na-achịkwa na-agbazi ha ji eme ihe a na-eme dịka ndị na-eme ihe onyonyo maka na ihe ọbụla na-arụ n'obodo a nwere otu nkwa na iwu na-achị ha makwa na ndị na-achọkwa ịba n'ime ihe onyonyo na nwere otu ha nwere ike iji jekọwata onwe ha jee mee ka ha mara na ha chọkwara ha nwere mmasị n'ime ihe onyonyo a na-abụ ihe m chọrọ ka ịkọwara ha na eze ndị na-ege anyị ntị ma na-ekiri anyị. Otu nọ n'ime ewu AGN na otu AGN anyị Actors Guild of Nigeria ọ otu nọ n'ime mana ihe na-agbagwozi m anya ugbu a na odozi m n'anya ha bịa ha sị gị na nke a wụ chairman na nke a wụ chairman ọ ihe mekwa o agabekwa m meeting ọ ihe me nnọọ mana ike nke Chineke ọnwa anụnwa nke anyị nọ n'ime ya aga m aga ka matakwa n'ihe a na-eme ebe a maka ihe a na-emezi edozi m n'anya ọ ihe me ejefu m mana ọnwa anụ anyị nọ n'ime ya aga m eje ka m mata ihe na-eme mana ama m na a na-eme nke ọma a na-eme nke ọma ihe na-ahazi ihe sara ọ dị mma mana achọrọ m ka m mbupụta uche gị pụọ na ihe gbasara ihe onyonyo na-agbanyeghị na iwe onye na-eme ihe onyonyo ha mana isokwa n'otu ndị nwe obodo a wee akpọpụta ndị nwe obodo Naijiria ị ga-esokwa pụta ọwa anyị nwe ya bụ na ihe ọbụla na-eme n'obodo a ọ metụtara gị otu ọbụla na osi na dị nwere onye ọ na-emetụta ọ na anyị niile nụ wee na-ajụ kedu ka isi wee fụta ọnọdụ obodo anyị kịta bụ Naijiria maka na ọtụtụ ihe na-eme ndị mmadụ na-ekwu gbasara ọchịchị na ọ bụ osi na ihe na-eme n'obodo anyị na obodo anyị adịghị mma na ọchịchị obodo anyị adịghị mma na o si n'aka ndị na-achị achị na o si n'aka ndị a na-achị achị o si n'aka ndị bekee kpọrọ recession ma ya pụọ n'ime ma ya ka nọ n'ime mana ihe a ma na-egosi na ọ ka na-eme maka ọtụtụ ihe ndị na-eme kịta gosiri na ihe adịghị n'ọnọdụ ya. Na-ajụ kedu ihe nwere ike ikwu dịka onye so biri n'obodo a na ndị nwe obodo a gbasara ọnọdụ a na n'ime n'obodo a ihe na-eme kịta otu o kwesịrị ịdị ọ na-abụrụ otu o kwesịrị ịdị ọ bụkwa na ọ bụrụ otu o kwesịrị ịdị ọ bụ ka onye si n'aka ndị na-achị achị kwụsị n'aka ndị a na-achị achị. Ọ dị ndị na-ege ntị mkpa na ndị na-ekere anya mkpa ịmata ihe ego a nwere ikwu gbasara ọnọdụ anyị. Ihe nwere ikwu gbasara ọnọdụ anụ anyị nọ n'obodo anyị ihe niile dịkwa n'aka Chineke. Nna m ọwụ na ọwụ ekpere anyị na-ekpe ndị mmadụ na-ekpe chọọchị si na-ekpe bara obodo anyị anụnwa ọsọ Chineke mee ihe ga-eke emego mana ihe niile dị n'aka Chineke. Ihe m awụ ịma sụọ n'odo ka asụkwa ya ọfụma ịma sụọ na asụkwa ya ọfụma mana chetakwa onye ọwụla na-eme ihe ọwụla what you sow you shall reap. That is it. Anything you sow you shall reap. Ọ masị gị na ịchọ ka obodo anyị ka o mebie chacha nke a gbasara gị mana ihe mmanwụ na Chineke nọ n'eluigwe anyị ekwe ka obodo anyị anụnwa mebie onwe ihe ga-emebie etu a ka ọ dị
ihe niile ka m chisara Chineke n'aka ọ Chineke wenye ma ihe niile na dịka anyị na-aga n'ihu ihe gbasara egwu ama m na egwu na-amasị gị egwu nke ka mma na njicha ka njọ egwu igere egwu nke na-enwe mmasị na ya kedu egwu kasị amasị gị ọ bụ egwu omenala ka ọ bụ egwu hip hop ya bụ egwu ndị ntorobịa ndị na-eto eto ka ọ bụ egwu ọdịnala kedu nke kasị amasị gị ị na-enwe mmasị ige onwekwa egwu ọwụla na-ada asọ m ma ya nwee akọ na uche n'ime ọgụla nwa nọkwa ebe a nwa m ọkpara nwa m nwoke nke abụọ ọ na-akụ egwu o nwedị nke ọ kụchara akụcha a na-akpọ nke ahụ Better Days Ahead a na-agosikwu ya na ihe onyonyo anụnwa niile dịgasịnị a na-agosi ya na Trem a na-agosi ya na LTV a na-agosi ya na Sound City mba Sound City ebidobe a na-agosi ya na ikpọ ebe ọbụla nnọọ a na-agosi ya ITV a na-agosi ya so Sound City ka mma na ha ebidobe any other television station a na-agosi egwu nwa m ahụ aha nwa m ahụ Gifted Baba ọnyawa aha ya egwu ọ gụchara agụcha ugbu a bụ Better Days Ahead ọha akpọga ya onwe egwu ọbụla akụ onwere a na-akọ n'iche n'ime na ihe a na-akọ na ị na-aghọta ọ masara m ọwụkwa gbomgbom tinti mba ọkwa egwu ọwụ nnọọ na igecha ya ga-enweta ihe n'ime ọ egwu na-asọ mpi ka ọkwa n'ime ya na-etokwa Chineke ọ bụ egwu ndị a bụ ihe na-asọ m maka njọ oge dịka onye ihe Igbo na-amasị ọfụma ị nwere nnọọ egwu Igbo ọ na-awụ ị nwere mmasị dị ukwuu ebe ọ ga-awụ etinye ebe a ogene ịnaka ya akọ ọgwụ ogene ọnyanụ ogene na-amasị gị ọwụkwa obere ihe fim egbuola m ha jụrụ eju ma Flavor ha niile nụ egwu ha na-amasị m maka a na-akụ egwu akọniche dịkwa n'ime ọhịa na-atọ m ọgwụla agbalị m gbasara egwu omenala onye ihe Igbo na-amasị ọfụma nwere egwu Igbo maọbụ egwu omenala na-amasị gị ọfụma ga-abụ etinye ebe a adịghị ka ụgbawa ọnyanụ egwu ogene ọ na-atọ m rinne ịhụnakwa egwu Fino ọ na-atọtụkwa m ọ na-atọ m Flavor ọ na-atọ m nke nwa m ọ na-atọ m nke atọ ka narị m P-Square ha niile nnọọ egwu ọbụla na-enye akọ na uche na ịrụcha ya ọ ga-enwe ihe kọpụta n'ime ya ọ na-atọ m rinne etu a ka ọ dị ọ dị mma gbalịa ugbu a ka njikere gị gbasara ndị ihe gị na-amasị ya bụ ihe ị na-eme na onyonyo na ihe nkiri telivishọn mana ebe dịgasị iche iche na-amasị ndị na-akwado gị kedu ihe ị nwere ịgwa ha ọ na ịka na ha tụwa anya ihe dị otu a na ihe ka bụ karịrị akarị ka ọ na ha wepụzie anya ebe ị nọ lobe ndị ọzọ kedu ihe nwere ịgwa maka na ha chọrọ ịma ma ha kwụrụkwa ka ha leghara gị anya ndị ihe m niile na-amasị eji m ohere anụnwa na-ekelecha unu niile ka Chineke gọzicha unu niile dowe unu niile nke ọma ọma aka m nọkwa n'ime onwekwa ebe m na-aga onwekwa ebe m na-aga aka m nọ n'ime kpọm jam onwe ebe m na-aga lemakwa n'anya emeela m ụfọ ndị a ga ha apụta unu ga na-ele ihe onyonyo m mecha ejikwa m ugbu a na-agwa unu na aka m nọkwa ya onwekwa ebe m na-aga onwekwa m live onwekwa m transfer aka m nọ n'ime ya na-egwukwa na-emekwa ihe unu chọrọ maka ama m na obi dị n'ụtọ ihe njikwa ugbu a na-ayọ unu si unu biko na-emekwa n'anya aka m nọkwa ya mgbe ekwu ugbu a na-asịkwa ndị ihe na ebe anyị nọ ka a na-akwado ha ndị Isimbido n'ọkwa ya na-agwakwa ndị Isimbido na ha emekakwa
mana achọkwa m ka akpọtụkwa anyị ka anyị bịa metụkwa n'ụlọ ha ogodo 25 episode ka anyị bịa metụkwa akpọkwa aga m abịa otu a ka ọ dị unu emedịla Chineke gọzie mmadụ niile gọzikwa mụnwa gọzie gị nwa gọzie anyị niile n'aha onyekwa n'aha Jizọs onye nwe anyị amen. Ndewo. Mana tupu ya mechie tupu ya asị ndị na-ele anyị na ha ndewo ha gbalịana. Kedu ndụmọdụ ị nweziri inye maka na nwere ndị ka na-eto eto chọrọ ịbanye? Kedu ndụmọdụ ị nwere inye ha ịgwa ha oke unu ejena na ụzọ adịghị ebe a ma unu bịawa n'ụzọ dị ya ma lekwara ihe nwere ike ime ka unu ruo ebe anyị nọ ụbọchị taa? Kedu ndụmọdụ nwere inye ndị na-eto eto chọrọ ime ihe onyinyo dị ka isi emeta? Ndụmọdụ m chọrọ inye ha wụ abiko ha were ya nwayọọ maka Chichi gwakwa na ụmụ ya n'ihe dị ọkụ ga-emecha mee gịnị jụọ oyi. Ha were ya nwayọọ ha na-enye onye ọbụla nnọọ ha bụ ha ọgbọ ka ọ bụ ha ọgbọ ha na-enye ha nsọpụrụ ha nwee ndidi ihe niile ga-emesi gịnị ọ ga-eme gịnị adị nke ọma. Ha gbere ya nwayọọ achụla na ihe anụ ọkụ n'ọkụ gbere na ya nwayọọ ha nwee ndidi ha chụzi n'ihe n'ike ha nwee nnọọ ndidi a na-enyere onwe ha nsọpụrụ ihe niile ga-emecha gịnị dị mma. Ọkwa Chinchi kwuru ebe a sị na gwara ụmụ ya sị ihe mmecha dị ọkụ ga-emecha jụọ oyi so ha gbere ya nwayọọ oge nke anyị na-ewekwana ya nwayọọ ọ bụrụ na ọnwụ nwayọọ ka anyị ji were agama na ebe a taa ha were ihe niile nwayọọ ejina ya n'ike n'ọkụ ịchọ wuru star ịchọghị wuru star gbee nu nwayọọ ihe niile ga-emecha dị ya mma. Ama m na Chineke ga-enyecha unu niile aka ebe unu niile chọrọ unu ga-eru ya n'aha Jizọs onye nwe anyị amen. Ọ bụ taa ka anyị si eme ya kwa ụbọchị na Isimbido telivishọn n'oge aṅụrị. N'ụbọchị taa anyị nwere onye ọbịa pụrụ iche nke unu nụgoro olu ya ma fụ ihe niile gbasara ya bụ Mama Christy Okonkwo. Unu maara ka anyị si eme ya kwa ụbọchị a na-ewetara unu onye ọbịa ndị ọbịa dị iche iche na ebe ọbụla na ma ndị na-eme ihe nkiri ma ndị na-ati egwu ma ndị dị iche iche. Ọ bụ ha na ihe egwuregwu dị n'ime ya a na-akpọtara unu ndị unu kacha were fụnanya ndị unu na-enwe mmasị ikiri. Otu aka anyị si eme ya kwa ụbọchị na Isimbido telivishọn. Biko na a na-ayọ ọnụ biko na ụmụ Igbo ndị ọma ji eme ọnụ nọgidenụ na-ekiri Isimbido telivishọn kachasị ya bụ oge aṅụrị. Ọ bụ oge anyị ji eme unu obi aṅụrị. Onye nọ na-anụ olu ya ma na-ahụ adịghị onye ọzọ bụ na-abụ nwa unu nwoke n'ụfụ na ya Paul Ibe. Ya bụrụ nnọọ na o nwere ihe ị nwere ịgwa anyị maọbụ na o nwere ozi chọrọ ka anyị gbasara gị maọbụ na o nwere ahịa ị chọrọ ka anyị rere gị na Isimbido telivishọn, ihe ọ bụla ị chọrọ na Isimbido aga m enye gị ya. Maọbụ jee na Instagram bụ Paul Ibe naanị ị ga-eme bụ ide Paul Ibe ị ga-enweta m na Instagram maọbụkwa na Twitter @cibeagwa CIBEAGWA na Twitter ị ga-enweta anyị na ikuku. Ndị ewu na ịnọnyere n'ụbọchị nke taa ndị ọma ji eme ọnụ ana m asụ unu ihe ọma mere onye ya mekwara ibe ya oji ngaji eri chetakwa ndị ji aka ọ ga-adịcha niile na mma. Ndị ewu na ịnọnyere anyị n'Isimbido telivishọn ana m asụ unu n'ụbọchị ọzọ anyị ga-afụ unu. Ndewo.